Today, I want to talk about Mazi Nnamdi sowore, and the protest he wants to organize. Now, listen, Ndi Igbo. Anyway, I'm not a member of here more. Although some of Ndi Igbo now put on now, after Mr. Sowore, but I forget okay, Ndi Igbo aka, he protest about Mazi Nnamdi. A lot of controversial have been coming out for some faces Ananda humble before. Sowore Chiriji Baba Zuraya. Now Sowore Chiriji because of his political distinct career. I want to erase his political career. Hey, let me ask you people something. Sowore have been forefront for Mazi Nnamdi KANU. On a via on a day. And when I know no, nobody hearing from you people. Now this young man have come out saying he wants to be forefront in the protest. You people are against him. Umunne olebo no. Can you me go? Since they have arrested this man, what have you people done? Absolutely nothing. Why indeed when jabon hamba? Eh? Why indeed when jabon hamba? And let's just be honest to ourselves. To be honest ourselves, you know what? Ilevianya, obo ilevianya yourself. Ndi Mazi Nnamdi Undi Igbo. Obro ye ko ya bam ya fu. Ndi Mazi Nnamdi KANU, our politicians, our governors, some of, not all. You what I mean? Because in the bag here na bag federal government boy ka na agbara. Nya na eme gịnị onye kwụ ọtọ butuo ya. So mu be eze ga kwụ ọtọ. Onye ndị baa na eme, which is very bad. What have you been doing? Okay, since I have been saying this thing, how many governors have been saying it constantly? I'm gonna with the politics KGM. I mean, Captain only KG once. They are going about so they can release him. Yes, I'm not a supporter of Mazi Nnamdi KANU. Not that. You what I mean? For how long can Ghana know? For how long can Ghana go a slave? Eh? It's the government governor. Na Igbo. Igbo ga settle go to her Nambago. It's the local government na Igbo. Igbo ga settle go to her Nambago. Chai! What is going on, my people? Obuze this Muhammadia anakpo Sowore putaziri kwu. And what be koye no n'imu no kuro this protest before. Anu na chef kwela ginewo mgbe na ejibere this Muhammadia hana Mazi Nnamdi KANU emit go na America bankata, which we saw it in social media. Okay? And since this Muhammadi and Sowore have went to the court several times and Muhammadi Kurudia Mankana MSF DSL Chopia Adokola Dia Makana me humlet. What am I working now? Mankana coaching here. We see everything for social media now. I was take it up Tazri. Kuze Hoha. Now and Ndi Igbo serious. Not get lead na forefront. Kita ka some of after the Iba Mba. Kiye mena gina wa anja choyin me wa. That kiye mena anja choyin hu wa na anya. Al me ku ekusi ike. To be honest with you, you all na Ndi Igbo share Ndi Igbo na aka. Ndi Igbo ala hu onwe ha na anya. Let's just be honest to ourselves. Look at na Ndi Igbo today ka ishi ndị youth. Anyị na-akwa aka. But if you are Lambago, and they celebrate in the Boko Haram, they celebrate in the bandits. And they are calling Makarita, Ikonaka. The bandits with governors, with governments. Now, the bandits celebrate anything. You know the government will be present there. Chai!
ndị Igbo ka ihe mere na ihe. Okay, let's talk about ndị youth a na-egbochi. Now listen, ị bịa n'ala Igbo kịta now, ụmụ nwaanyị dị 2000, ihe youth fụrụ dị 800 or 900, makwa na ha eruo n'ahụ. Pụta nwunye m chee ji ụnụ ndị Igbo, ọkwa ụnụ ma gị na-ewe so gbuo dike gbuo dike, mgbe ihe dike so ele ndị ga-apụta na unu na-emene ndị mba ọzọ na-ele unu na-achị na-akụrụ n'aka n'ọkwa di ya na-alụgbukwu unu, ha kụchiri n'aka 2 years, well done, right on, right on, right on. Abịakwa ebe unu nkwụ ụlọ n'obodo ha destroy ya, so unu naba, so unu ndị arụ. Chai, ndị Igbo, when will he repent? Yeah? Now, when you watch everything that's going on n'ala Igbo, you know na gịnị our tradition emebichara. Ihe eji mara Igbo agwụla. Because arụ na-eme n'ala Igbo dị too much. Ihe eji mara Igbo ma omenala Igbo apụchana. Agụmakọ ofu ka agụmakọ ibe ya. But nke a ga-awụ na next video. Ụdị ya na-achị ya ọnụ ndị Igbo biko nọ. Chigharịanụ ma chigharịanụ. There is time, there is always time to repent. Repent ike m na-ekwu ahụ ke Christianity o. Okay, tradition o. No. What am I trying to say? Gwachianụ culture ụnụ eji mara ụnụ ndị gboo 50 years ago, 100 years ago. Gwachianụ ya azụ. Ma chịpụchianụ ndị agba na ndị ochie a na-achị ụnụ. Chịpụchianụ ha, ya awụ gịnị ọha butere ala arụ mma. Chịpụchianụ ha. Look at the whole 5 states of Igbo state. Kenke na-aga n'ihu, no one apart from Abia State. And the one Madia today, one Odimba na-agba ya the too much because of chọghị join the party achọrọ ka ọ join na. Njichi rụta okwu aka gịnị because of how wickedness and how betrayed ndị Igbo dị. Igbo ha etoro onwe ha. Forget ka a na-ekwu na gịnị onye ji mara Igbo gịnị onye apprentice ya akpọta nwata ya azụọ ya doo ya. Ị na-akpọta nwata edi ya azụ ya edi ya. Okay, ị ga-akpọrọ somebody nọgoro almost 28 years, 25 years, 30 years. Ọ savọ gị 8 years. Many of them anyị sikwa na oburu ego gị gbalaga. Tai, arụ na-eme. Agụmakọ otu agụmakọ ibe ya. Ndị Igbo biko nọ. Ọnwụ na ọ ga-ekwu na omume. Gbaanụ gburugburu nke a na-akpọ sowore. At least, nwere ihe ọ wepụrụ n'ahụ. Ọgọ na political career ya ka ọ na-azụ. Ma ọkwa na-amara na gịnị n'ụwa niile ga-ahụ the thing. Na a gara agwa federal gọọmenti ngwa biko release enu nwa amadi a. Ha kọtụ ikwere release ya. Onwe ihe ọ wepụrụ n'ahụ. Ọ na-ebido gbawa mgba. Ee, n'ọkwa political career ya. Ọ today ka onye apụtara na politics na Nigeria. Ọ today ka onye alụrụ ọgụ. How many cases ka onye anwegoro na n'ụlọ ikpe? Okay, how many people ka onye agbapụtagoro? Ndị gọọmenti tụkpụrụ. Ndị Igbo anyị o, ndị ọzọ. Ya ozi na nke ọ pụtara kwuo. Sụpụta na police. Pụta na ka o lead ụnụ ka e protest ọ. Ka onye ji mara na gịnị wụ. Not for political career, yeah. Chai, Igbo people, why are you like this? Now one no ya na acha ndachi onwe yo. But ka ngwa nke wezi okwu, unu achifere onwe unu ofe. Unu achifere onwe unu ofe. Ị ga-akịta na ya ndị Igbo na-eme gịnị wụ? Nwanne ejido nwanne na-abịa ṅụcha icha na keke kọ aṅụ aka. Hapụ ha kwa aṅụ emu. Cha gị waka. Bongo onye ọgwụ ego, bongo onye oshi, bongo onye wayo. Na enough is enough. Ụnụ mara asụ n'ụsọ n'ikwu, ụnụ ga-amụkwa n'asụ n'ụsọ n'ala. Ọ nga ọha m n'olu. Asị m udo dịrị ụnụ, dịrị nwoke.